ndị ọma ejeje mba Igbo nwe mekene m unu onye unu na-anụ onu ya ka bụkwa nwaadị unu Ngozi Mmadụ onye nta akụkọ gị n'Igbo Amaka TV ndị be anyị asị m ka ihe na-anọzụ n'ala Igbo ka ọ zụtara gị mma tata bụ oye ọma orie ọma Igbo niile ejikwa m ozi ọma wee bịa tata ozi ọma nke a dị mma ka atụsaa ya nya bụ ọ bụ na ikilisi ife onyonyo anụwa biko ka ịgba mbọ ka ịtụsaa ya maka na o nwere ike ọ bụ na o nwere ihe iji eme mana ịbụ na ịtụsa nya bụ ozi o nwere ike olute onye ọ ga-abalụ ulu aka nya bụ meela anyị nke a oziọma anụnwa bụkwa oziọma ya enye gị ego oziọma ya enye gị ego n'ịma na oge ụfọdụ ọ na-abụ anyị gụcha mahadum anụnwa anyị na-agụ ọ bụrụ na anyị enwetaghị ọrụ arụ a na-agbakasị anyị nya ka njisi ka wepụtakwelu na otu nwa okolobịa Igbo anụnwa agụkwalụ mahadum gosi anya mana ọ fụrụ n'ọrụ o wee tinye aka n'ebe ọzọ ebe a wee gabalị ya maka na ọ bụrụ mgbe niile ka anyị ga na-achọ ụmụ white collar job ndị anụnwa ọrụ a na-akpọ sutu agaghị nọ n'ọfịs njuoyi a na-eku gị oge ụfọdụ ọrụ ada enyecha ụdị ego afụfụ na ndọni a na-etinye n'ime ya maka na Igbo sikwa na ọgwụ aka aja aja butere ọnụ mmanụ ụmụaka anyị nọlụ inenecha vidio kịta ịbịa chee ụdị ego nwa okolobịa na-ekpokọ nyabụ ife ọ dị mma ka anyị na-enye anya ọ bụ gịnị ka anyị na-ekwu maka ya ngọkpala kukumba ndị bi n'ala Igbo biko na-atanugo ngọkpala kukumba anụwa kunu kọlụ m ka ọ si atọ na-achọkwanụ m ịtị ya unu mana o nwere ụmụ ife ndị a na-aga akọbasị na nke anara epu n'ala Igbo anyị asị na onions nya bụ anakpị ya yabasa ka na-akpị ya gịnị asị na anara epu n'ala Igbo asị gị na watermelon anara epu asị gị na nke nwa na-anara epu asị ka ọ bụ oyi ana anyị amaka aja ana anyị amaka o nwere ihe ịkọnyere n'ala Igbo anyị yara emepụta ọ bụ nke a na-akpọfe achịcha bekee nya bụ apụ ndị anụnwa ife niile ndị a ọ bụ na anyị jeje mụọ ka esi akụ ya kụọ ọnya na ana anyị oyi puo pukalịa ndị a unu uche na o si be ha maọbụ na ana ha kacha mma mba nya ka nji wee na-ewepụtala unu ozi ọma ngọkpala kukumba anụnwa ka nwa okolobịa ka ọ gwa unu ka o si wee bido ka ijilizie uche gị oge ọ ga-ekwuzi ihe ọ na-ewepụta na ubi ya ijilizie uche gị wee mara ụdị ego nwa okolobịa na-ekpokọ ọ ya abụ ọ bụ na ịgụcha nya bụ akwụkwọ echene ka gọọmenti nye gị ọrụ idoluga anya na ọrụ adịrọ nya bụ ọ bụ na o nwere ife iyi emenwu wee nyere onwe gị aka ọtụmadụ n'ihe ọrụ ugbo oge na-abịa mgbe anyị ga-anọ ndị ji ego ga-eji ego fama ha agaghị afụ ihe ha ga-eli ịfụzi anyị nwa unu bụzi ndị bụ ọrụ ugbo ndị na-akọzi ọrụ ugbo ọ bụrụzi unu bụzi ndị a na-echekwube nya bụ onye nwere ana ma ị nwere ogodo ana na o nwere ana ejeje agbazinye ije ịkwụnye ụgwọ agbazi ige enye gị ana ebe ya akọ ugbo ịkọsịkwa ịrapụkwala onye nwenụ nya bụ onye nwekwa nwa obele ego unu nụkwana ego nwoke a ji wee bido 10,000 naira ka o ji wee bidokwa biznes ahụ mana biznes ya na-enyezi ya ezigbo ego nya bụ ijide nwa obele ego ijikwa nwa ejeje chọọ obele ihe ị ga na-emepụta n'ebe ịkọ ugbo nọ maka na ife a na ndị na-akọ ugbo kịta ga-emecha bụrụ ha bụzi milonia na bilonia a na-echekwube a na-anụ afafa a na-ekwu maka ha ka ntinyelu na ihe onyonyo anụnwa ka unu kilie nye ọ bụrụ na ibi n'ala Igbo na-etabeghọ ngọkpala kukumba anụnwa makwa ihe ị na-eche biko ka ị were ọsọ gbalagaba ngọkpala ka ijije chebe nwa okolobịa anọ gị igolu kukumba na kukumba nke a bụ dachi ifuru kukumba oyie ife ife kukumba dịgodi dọt kukumba so n'ife a na-eme nya bụ ndị be anyị jenjeta kukumba anụnwa o kwesịrị ka onye ọbụla ata anya unu tasaka unu kọrọnụ m ka o si nwee ka o si dị maka na ụkwụ mkpa n'ala Igbo ana m eje ngọkpala ozugbo ozugbo maka gịnị ijijeta kukumba Igbo bụ Igbo ọ ya dịkwa na mgbe m ga-ebutere unu ozi ọzọ Igbo nwee m ka emesịa anọ na ọdịnụ mma ana m akọpụta ngọkpala kukumba ihe mere eji akpọ ya ngọkpala kukumba
wụ otu shadị ile ya anya ị ga-afụ na ngọkpala kukumba dị iche ọ gbara aka kpụrụ gị gaa n'afịa nke ọla inweta na-awụghị taa ọwụhụ ngọkpala kukumba. Aha m wụ Comrade William Eke, ana m akọ ugbo. Njem na kukumba malitere oge m gụchara akwụkwọ. Agụrụ m Business Administration n'ụlọ akwụkwọ Federal Polytechnic Nekede, gụọ Business Management n'ụlọ akwụkwọ Imo State University. Ama m gụchaa akwụkwọ m wee cheta ọrụ ugbo ka eji zụọ m, n'ihi na anyị na-akọpụtanwu ihe dịka japụ, anyị na-akọpụtakwa ihe dịka ọka. So oge m gụchara akwụkwọ m wee chesi olee ihe ọzọ m ga-akọpụtanwu ijikwanụ gbakwunye na ndị nke anyị na-akọpụta. M wee gaa mụọ etu echi akụ kukumba, then mbidozie na-akọpụtazi kukumba nke o buru ibu. Before nkụma kukumba, ana m ebu ụzọ sụsachaa ọhịa ebe m ga-akụ ya, kọọ ridge n'ahịrị n'ahịrị, mepechaa ohere ya, were chi eje na-awụnye n'ohere niile m mepe. M wee mmiri gbanyechaa n'ohere ndị ahụ m wụnyere chi eje. Then after abana abụọ abala atọ ga, m werezie kukumba m seed aha m zụ weezie tinye ebe ahụ abụọ n'ohere ka m mechaa ya abala 4 ya efuo. After abala 14 14 days, then mbidozie weta enwe ha na-akpọ plant food, mewezie ya gbanye obere na igwe m ji agba mmiri, tanyekwa nke m ga-eji chụsasa anwụnta pest ndị ga-abịa ịbịa tagbuora m ihe dị n'ubi m. Then m ga-ewere ya na-agba ofu ugboro n'otu izu ụka. Emesịa ya na-etolitezi o ruo week 3 week 4, then mbido mee bịa malichaa ya, were eriri nke a na-acha white wee ya manye n'ukwu ya, then wee malite ya so that ka ọ ghara na ịkwụ n'ala, ka o nwee ikwenike wepụtakwa na ejirimara ya, nwekwanike re mma ibu ya nwee ike pụta ọfụma. Na izu ụka nke 6 ị ga-ebido ọwamazie kukumba. Eji m ihe dịka 10,000 naira wee malite n'obere ala, then m wee mee ya na-esepụta ego wee bịazie ebe m nọ ugbu a na-akọpụtazi ya nga ọ bakara. Ana m eme harvest ugboro 2 n'otu izu ụka dịka echi Monde. Ana m aghọtanwu akpa 15, then ọ bịakwa Wednesday ekwa m ike ghọtakwa ihe rukwara akpa 16 ọ 17. So gị gbakozie ya ịfụ na ana m harvest ihe dịka 30 bags in a week. Kukumba dị very sensitive. Ka o si amị ngwa ngwa ụkwa ka o si anwụ ngwa ngwa. Little mistake can destroy the whole of your farm. So ọ na-awụ ihe a na-emedo obi ọfụma na-eme. Kukumba enwe season. So far ị nwere mmiri, ị ga na-akọpụta kwa mgbe mana ọkọchị mana udu mmiri. Ka m na-akụ kukumba ugbu a, Chukwu mee ebere m na-erete ezigbo ego, na-enweta nkwado dị iche iche. Ebu m n'obi ịbanye kụmakwa ihe dịka onions, tomatoes, watermelon na ọtụtụ akụmakụ ndị ọzọ karịa etu m si akọ kukumba n'ọbịanihu. Ifuru otu nke a, ndụmọdụ m na-enye ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa wụ ha were ihe ọmụma na-akụzi nke a kpọrọ entrepreneurship were ya ji kpọrọ ihe. Echena ka gọọmenti nye gị ọrụ, ị ga-ebido ọwụ ndụmọdụ dị taa ka m werela ji bido ịkọpụta kukumba nga o vuru ivu